ekele m go gbata nige gbebia na ebia bọnụ ma ọgbara jegire ote ngwere ya kama na koro arụmaji na-etu ugo ma arụmabala na-etu apịa ma gbenu uwe ntezi anya me ka ogbenye jide chineke Chidebere Nwido ka gadajogu ha degara Nsụka ha donado nwaha megirelechi nwa nwata nwotohiyo nwuna dekengere jebi nwarụmanidabu na ngwongwo Cheze ya kpuchawuru echere na bụka ya egota wuru yibe ọ magụ na ya kpucheze kpumuchawuru kpumuchi ihe ndị ọzọ si eze maọgụ na ala nọ n'ebe eze na ọjị ya eru enọmọ ya eru itego na anụmọ ya eru narị ndị igwe ile nọ na Nsụka sadide karụmọna ekele m no maọgụ na amaghọ m na ọkpụrụ cheze ya kpuchawuru ikeregwu Nsụka na-adoka danwụnya mikeregwu daroke dara nwụnya n'obudo ya bụ na ijekọnụnụ maka ikeregwu na-adoka danwụnya n'ịtụchigasha ya begbaba na-eri ha bụ ego na-ekwu dọ ibido he na-eti ite dị na-eshin ha bụkwa na-adụkwa m eyi ndụ mmụnyi ndụ azụ mụnyatala mesaza nwule onye buru ibe ya buru kụwa gara gara kụwa gara gara no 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 kụwa gara gara awụrụgburu na-ekwe okojiri jem onyihe hichacha bara mbọgụ ma ohe koguho hichacha bụrụ ojimiri na anụ nwere kparịkpaga ya riga mba na bana gị menya hụkọmagụ ma bịara ọbọ mgberi na n'elu nwunye ete egwu nwere ihe na-eti na-ekwu oriri ya onye ka bụ ya tina n'eka n'azụ mkpakara ya ma ọzọ jala no ekele kelere m ndị Igbo Nsụka ile ndị gara mụ na dọyi ndị na-ege gara mụ na redio na telivishọn Facebook WhatsApp Instagram ndị nọ n'ụlọ n'ọfụ n'obodo oyibo adegara Nsụka ekulun asịrị m gwa ya gamatirenu m na eka narịa ohihe na-ekwe meluno ekelenu m na ekele atụkulere ojimiri nara m nya kpere pa aṅụ mmanụ onwunye ma ya anụ bụ ohi yọrọ kụ yọnụ mama yọkọnụ ka mụ na amụ ya oji ya na ọ pụtara ọba agbụsị oriri ya wụsho eyi